Gọọmenti steeti ekwugo na ga-ejikọta aka ọnụ ha na gọọmenti Anambra steeti iweghachi udo na ịkwụdosi ike na steeti a. Osote onye isi ala bụ ihe Osinbajo kwupụtara nke a oge ọ bịara kpọtụrụ gọọmenti Anambra steeti. Onye nta anyị bụ Valentine Anambra kpọtara ya akụkọ a. Ọkammụta Osinbajo onye kọwapụtara Anambra steeti dịka obodo dị nnukwu mkpa n'etosi metụta iwulite ọnọdụ akụnụba nke ala Naịjirịa mere ka amata na obodo dị iche iche na-enegara Anambra anya n'ịmụrụ atụmatụ dị iche iche nke ga-enyere ha aka ịkwalite ọnọdụ akụnụba ha nke o mere ka amata n'oge wulite uto Naịjirịa n'izugbe. Osote onye isi ala Naịjirịa onye nke kọwapụtara Ọkammụta Soludo dịka onye bara nnukwu uru nye gara ala Naịjirịa mere ka amata na Anambra bụ nke ga-eme ọfụma n'aka Soludo dịka gọvanọ nke Anambra steeti ma kelee ya maka ezi nnabata o nyere ya. N'oge ọ na-anabata osote onye isi ala nke Naịjirịa ka gọvanọ nke Anambra steeti bụ Ọkammụta Soludo mere ka amata na ijikọ aka ọnụ si n'etiti Anambra steeti na ala Naịjirịa bụ nke ga-enye nnukwu aka n'iweta na njedebe ya bụ iche aka mgba nke ọnọdụ enweghị nchekwa na-echere Anambra steeti. Ọ ga na-ekwupụta mkpa ọ dị bụ ijikọ aka ọnụ site n'aka ndị ọnụ na-elu n'okwu nakwa obodo dị iche iche nke dị n'ala Naịjirịa nke o mere ka amata na ọ ga-enye aka ịkwalite n'ọnọdụ obibi ndụ nke ndị mmadụ n'ala Naịjirịa. Ọ ga na-kelee osote onye isi ala nke Naịjirịa bụ Osinbajo maka ọbịbịa ọ bịara ma kwe nkwa na Anambra ga na-agbasi mbọ ike itinye ụtụ ha n'etosi metụta ịkwalite agamnihu nke obodo Naịjirịa.